Igbo bi gbanya anachi ya kagokwa azụ ọzọ n'oge ihe na-eme n'obodo gbasara arụ ike mụ na gị aka m bụkwa onye Lolo Ugombisi Mmiri 1 na Igwubokodu Umoji mụ na Ọnụ Doris anyị ka nọ na-ewetala unu gịnị ihe gbasara mmetọ n'okirikiri ebe anyị bi n'okirikiri ebe gị bụ onye bi ọkachasị mmetọ gbasara gịnị ikuku anyị ekwugo maka mmiri kwuo ka ya bụ mmiri si eweta mmetọ ka esi eweta ụdị mmetọ dị iche iche maka na ọ bụrụ ịpụta ije nyụọ nsị ebe a na-anyụ mamịrị ma ebe a na-arụ onugbu ịpụta ịchọ ka m welu mmiri isi rọba onugbu ịfụrụ na ọ ya ekwere omume ma ịpụta ịchọ ka m welu mmiri isi ma akwụkwa ada eme ya eme ma ịhapụ ebe a na-agbata mmiri ọṅụṅụ ije ebe a na-agbata mmiri ọṅụṅụ je sụba akwa ebe a mmiri atụwanụ ncha ncha mụ na anyị ṅụọ ọnya bụ na ọ ya atụọla anyị gbọọ igbo anyị ọrọ na ya ọkụ ya ka anyị ji ekwu ọzọ dịka nwanne ya wee bụrụ gịnị mmetọ gbasara ikuku asị na air pollution ka ndị oyibo kpọrọ ya ikuku a anyị na-ekulu ekulu ọkụ ya ka anyị dekwa anyị wee na-akọwa maka gịnị maka usekwu gị etu o si kwesị na ihe etinye oghele ndị oyibo kpọ chimney n'ebe usekwu gị nọ na kichin ya usekwu gị ekwu ọkụ ife a na-akpị ya itinye ya anwụrụ a na-eme gịnị anwụrụ na-apụta ma ọ bụ isi ife na-apụta ọ na-apụ ebe a si n'ohere a na-apụ ọzọ dịka nwanne ya wee bụrụ gịnị itinyesi oghele mpio a na-etinye n'ụlọ nke a na-akpọ windo n'ọnụ oyibo tinye ka ikuku mee gịnị si na ya na-abanye ma ọ bụrụ mgbe ọbụla iri na ọkụkọ anwụnyere na keji n'ime na mkpa ọkụkọ anwụnyere na mkpa ị na-esu ọsụsọ na-atasịsị ihe enyela onwe gị efe mee ka o yele niile dị n'ụlọ ọ ga-abụ ime gịnị ikuku a na-abịa iwe nwere onwe gị maka na onye arụ na-adịrị agbochibido ya n'ụlọ okugharị azụ ọkụ ya bụ na ọ na-emebikwa arụ ọ na-emebikwa ụlọ ahụ emebi ọsịsọ ịbịa n'ebe ohere nọ ekwesị itinye ohere imechisi ya were kwuepụtakwa ụlọ ọzọ ka ị natakwa ego ụlọ gị ahụ nke ị na-emebi maka na mgbe ọbụla ọbịa ọ na-ekpo ọkụ ọ na-emebi ahụ ụlọ ọ na-agbawasị ihe ga-eji mara wụ ebe ahụ ebe techiri etechi ka ejicha ụlọ mma ife ka ebe ahụ na-emetọ maka na ikuku anaghịzi abata etu o si kwesị ebe ọbụla na-ekpozi ọkụ ọ na-emebi ụlọ so ka oyela nọ n'ọkazi ma ọ kwụrụ ndị Owere asị ka oyela nọ n'ọkazi onweghị oyela nọ n'ọkazi anyị takata ilo ya maka na onwe mgbe ya sị na oyela ndị be anyị ọzọ dịka nwanne ya wee bụrụkwa mmetọ nke ikuku na-ebutekwa kedu ọzọ ifuru ndị nnukwu moto a na-abịa eme ụdị anwụrụ ma obele moto ị na-anya ụgbọala ide agbagharị mmanụ ya agbagharị nọkata ịgbapụ mmanụ gbanye mmanụ ọfụnụ maka na ịhapụ mmanụ ochie ọ na-akwụ anwụrụ na-asụchicha ndị ọzọ onye ahụ ọpụta n'ikuku ị na-ekuli ya ikuku anyị na-ekuku ame gịnị abụrụkwa ọya ọzọ nyelụ gị ị na-anya obele moto ya agbapụ mmanụ ya agbapụ si ka ịgbagharịa mmanụ ọzọ ị na-anya nnukwu moto ya agbapụ mmanụ ya agbapụ si ka ịgbagharịa mgbe ọwụ na ị nọ na-ekpesa na-apịtọ mgbe ọwụ na mmadụ kwe gị n'aka iwere azụ aka kwe ya maka gịnị ibu mmanụ pịtọla apịtọ lụrụ inyi n'aka ka anyị megharị kene moto gị bụ na olugo ịgbapụ ya mmanụ jee gbapụ ya mmanụ nke ọbụla ka ọ ghara ịkwụzi anya anwụrụ na anwụrụ a na-ebutekenara anyị ọya o so n'ihe na-ebute mmetọ nke ikuku ọzọ wee bụrụ gịnị ife a na-awụnye n'ime ọwa mmiri a na-akpọ gọta maka na ebe ọbụla ị na-aga mara m n'obodo anyị ana Yoruba anyị nọ ya ka ọ kazino ebe ọbụla ị na-aga ife ma na-esipụ nsị ọgịnị ọnwa nke ọya bụ ị na-aga kụzi sizi otu adịghị ị na-aga ihe amazi nke ị na-aya aya ihe amazi nke ị na-aya aya mgbe ọbụla imi gị ighebe imi na-emehụ mmadụ gwa isi a na ịmara ife na-esi ebe a onye nwa onwe ndị kedu ife kpaka nna onwe ndị ya bụ ụfọdụ ama mma mmasị ha nwechakwa ebe a na-eje mposi na ebe fabio mana o nwekwa ife nsị ka njụọ kedu ife kpaka na ndị mmadụ fa ya enwechakwa ebe fa na-eje mposi na ebe fabi mana ụmụazị nyụọ nsị maọbụ ha tọpụ ife a na-eji awachi ụmụazị ike ndị oyibo si na pampas eketi ya ya ma nsị jefụta ya n'ime ọwa mmiri ịgafetazịa n'iru ebe o wee na-esi osezie n'elu onwezia ka mmiri sido
o bupụta ya n'ezi oyibo inele anya ọfụma wee na-aga iwere ụkwụ pịtọ ọnya ịzọtọrọ anyị buru ya ị na-agazi isi n'akụkụ ebe ị na-agala agazi onye gafere ya ome ihe ama na gị maka ị na-emelụ ọ bụ na ijego zọrọ nsị ma ọ zọrọ ofu ihe iwe na-esizi puu ụmụ nwaanyị mgbe ọlụlụ wepụtara nke a na-akpọ dayapa ụmụaka jiri gaa mkposi kechie na ya tinye ebe kwesịrị itinye ya etinyekwere ebe ọ ga-asụchi ụzọ maka na ihe omezi ọwa mmiri na-azị aga maka na enweghị ihe ndị a sụchie ebe ọ ka eji na-aga eziokwu ọ nwere onye bịa fichepụ ya ọ sụchie ebe ahụ tupu ịmara ihe na-eme ebe niile emechikọrọ na-ajọ esizi isi ọsọsọ isi na-ebute ọrịa ma anwụnta ofu ebe ọ ga-ebi anwụ atalụ ikwe mbọsị ọ ka dị mma ọmịkọlata ọbara maka na ọ dị nke ọbara anyị nwezi na-arụ kazi nke anwụ bịazi ọsị ka ọ mịkọrọ ụfọdụ ọ webụrụ ya ndị be anyị oge anyị na-ekwuzikwa kwalụpụ anyị ga-ahapụ kene ya bụ akụkọ anyị ji n'ụbọchị tata izuụka na-abịa ka anyị bido ebe anyị kwụsị maka na ife dị na ya bụ mmetọ dị n'okirikiri ebe anyị bi ọ ka nkụ ọ bụrụ ofu nke o ji abụ ibe ọ ka nkụ ebidi ekwubia ịma na nya agụkata agba awarị ọ wee bụrụ m ya chetakwa na ebe ị nọ ya ka bụ na ebe isi mbido telivishọn n'oge ihe na-eme n'obodo nke ụbọchị anụnwa onye gị na ya ka nnọkwa ịbụ na ị nwee ka isi wee chọọ ka anyị na gị kwulikọta okwu ma ọ bụ na o nwere ife ịchọ ka anyị meelụ gị ime gịnị ịchọbake na anyị n'iru akwụkwọ ị na-anya maọbụ na akala anyị ị na-anya n'ife onyonyo gị kịta ịfụ na akala anyị na-aga iweli ya ịkpọ anyị n'igwe onwe ife ịchọrọ ịjọ ma na onwe ife ịchọ ka anyị meeli ọkachasị ife advat igosiwapụta ife na-eme ịchọba anyị na iru akwụkwọ anyị jee n'akala anyị chọọ anyị ga-emelụ gị ma zaa gị ajụjụ ọ bụrụ na ọ nwere ife na-aghọtasịrọ anyị na ga-ekwulite kpaa nkata anyị akọwalụ gị ọfụma etu o esi wee dị mma aka m bụkwa onye lọlọ Ugombeisi Mmiri 1 n'Igwu Brokod Ụmụ Ojii dị na Idemmili lokal gọọmenti dị na steeti Anambra kaba na-etinyelu m ya ofu a biko mụ na ọnụ Doris Ifeoma